Unu asala chi ndị Igbo. Unu abọọla chie ụmụ ọdịnala. Eji m n'aka na unu bọọlụ chi tata nke ọma. Eji m n'aka na unu tetalụ tata ọfụma. Tata bụ ụbọchị afọ. Afọ tata maala anyị mma. Afọ tata wetela anyị ogologo ndụ na arụ isi ike. Afọ tata wete ihe akụ akụ, wete ihe enwe enwe. Afọ tata wetelu gị udo na ọganiru. Afọ tata wetelu gị mmepe ụzọ n'ihe ọbụla nke itinyere aka ime. Ya bịa dịrị gị mma tata, ngị bụ onye ọma na-ege m ntị. Ya bịa maalụ gị mma, ngị bụ onye gboo Igbo. Cheta na onye ka na n'onu ya bụ eze nwanyị ọma mmiri Ochendo. Ebe isi anonu m bụ Okija Ihiala Local Government dị na Anambra State. Lotakwa na ọka bụ naanị otu akara ekwentị ka m nwere na WhatsApp. Only one WhatsApp number 081-861-13606. Ọmaka bịa meelu gị n'ụbọchị tata. Ya bịa gazielu gị n'ụbọchị tata. Ise. O nwere ihe m chọrọ ka anyị lụtụ aka n'ụbọchị taa bụ ahịa afọ. Tata bụ ụbọchị anị. O nwere ihe m chọrọ ka anyị kwuo, ka anyị lụtụ ya aka na nkenke oge na-atụfughị oge ọbụla. Mmụọ dị iche iche n'ala Igbo na ihe nje ozi ha. Mmụọ dị iche iche ndị Igbo nwere na ife ngosi fa na anụmanụ ndị fa ji eje ozi. Ife ngị bụ onye ọdịnala, ngị bụ onye gboo nwere ike ịfụ ụdịrị anụmanụ ị nwere ike ịfụ na be gị. Isi na ọ dịka ọ bụ mmụọ dị ntu a bịalụ, maọbụ na mmụọ dị ntu a bịalụ iziga ozi. Dịka onye Igbo, o nwere ụdị ihe ị ga-afụta n'ime onwe gị. O nwere ụdị anụmanụ ị nwere ike ịfụ. O kwesị ka ị jụọ ese chọpụta ihe mere o ji dị ntu a. O kwesị ka ị jụọ ese chọpụta ihe mere anụmanụ dị ntu a jiri wee bịa na be gị. Mmụọ dị iche iche nwere n'ọdịnala Igbo nwere ndị ihe nje ozi ha. O nwere ihe ha ji eje ozi. O nwere ihe ha ji agba ama. O nwelu anụmanụ ha ji egosi mpụta ifefa. Anụmanụ anụwa mmụọ dị iche iche n'ọdịnala Igbo ji egosi mpụta ifefa dịkwa n'obodo n'obodo. Ọ dịkwa ka ndị si eme, ọ dịka omenala na ọdịnala ndị siri wee dị. Ị nwere ike dịka onye ọdịnala ị na-afụ ụfọdụ ihe n'ime ndụ gị. Ị nwere ike ọ bụrụ na nlọ a na-ezikọ gị ụfọdụ ihe na nlọ, a na-egosi gị a particular set of an animal, a na-egosi gị a particular thing na dream. Ịpụta ị na-asị kedu ihe melu iji afụ dị ihe a. Dịka onye ọdịnala, mmụọ ndị Igbo nwelu ihe ndị ha ji eje ozi. Ihe dịka agwọ a na-akpọ agwọ aka. Agwọ aka, ọ na-adị green in color. Ebe ọbụla ịfụrụ agwọ aka dịka onye ọdịnala, nke mbụ ihe ọ na-agbara gị ama bụ na ebe a ya kpatara bụ ebe ndụ dị. E nwere ezigbo ndụ n'ebe ọbụla ịfụrụ agwọ aka. Ihe ọzọ agwọ aka na-agwa gị bụ nde mmiri agwọ aka. Ebe ọbụla ịfụrụ agwọ aka, agwọ na-acha green, ọ bụ na be gị ka ịfụrụ ya. Ịfụrụ ya n'okporo ụzọ ka ị na-eje ije, ịfụrụ ya n'okporo ụzọ, ihe ọ na-egosi bụ na ije ahụ ị na-eje ga-enwe isi. Ihe ọ na-egosi bụ na ije ahụ ị na-eje na mmụọ kwadoro ya. Ndị jikarị agwọ aka eje ozi bụ ndị otu mmiri. Ọha na-eyuzukarị agwọ aka. Agwọ aka na-agwa gị ada egbu ya egbu. Ọ da-achọ okwu, ọ da-achọ nsogbu. Ada egbu agwọ a na-agwa gị egbu. Ebe ọbụla ịfụrụ ya, ihe ọ na-egosi bụ nke izizi na ndụ dị ebe anwa. Nke ịbụọ na ndị mmiri nọ ebe anwa. Otu mmiri nọ ebe anwa. Dịka onye ọdịnala, ịfụ agwọ dị ntu a na be gị, ị kwesịrị ịtụ ụjọ, ị kwesịrị isi ịtụba ụjọ ma ọ gbagwojube gị anya.
ihe agwọ ahụ na-agwa gị bụ na otu gị pụkwutere gị, ndị otu gị bịakwutere gị, onye otu ka ịbụ, onye otu mmiri ka ịbụ. Ịbịafụ ya ntu a ijee n'afa ka ị mara ihe ọ na-akọwa. E nwekwara anụmanụ ndị ọzọ mmụọ ji eje ozi, ihe dịka eke. Mmụọ ndị na-eyuzu eke eje ozi n'ọdịnala Igbo buru ibu. Nke izizi anị. Anị na-eji python eke. Ịbata na be gị kịta, ịpụta na be gị fụ eke, ihe ọ na-agwa gị bụ na anị, that earth goddess, mmụọ anị nọ ebe anwa. Abịa n'eke a m na-agwa gị, mmụọ ọzọ jikwa eke agaghị njem bụ ogwugwu. Mmụọ a na-akpọ ogwugwu, o so na mmụọ ọzọ jikwa eke alụ ọrụ. Ogwugwu, ndị mmiri na-ejikwa eke, ndị otu mmiri ha na-ejikwa eke, ha na-egosikwa onwe ha through python, through eke. Abịazie n'eke ahụ, varieties ntụ eke ahụ si gosi onwe ya ka ị ga-eji wee ma mmụọ nke zitere ya. Ntụ eke ahụ siri dị ụdịdị, ma ị bụrụ onye nwere anya mmụọ, ma ị bụrụ onye na-otegoro ọdịnala aka, ma ihe dị n'ime ọdịnala. Ntụ ya bụ eke si dị ka ị ga-eji wee malụ eke a ọ eke anị, eke a ọ eke ndị mmiri, eke a ọ bụ eke ogwugwu. Eke bụ a messenger, onye ozi ka ọ bụ. Ifu eke na be gị, aida na ọ bịalụ izi ozi, ma ọ na ọ bịara ibute ngọzi. O nwere mmụọ gị na fa ga-anọ n'okwu, o nwere mmụọ gị na fa ga-anọ n'agbata, maọbụ mmụọ ị na-enye nri dịka onye ọdịnala, dịka dibịa, dịka eze nwanyị. O nwere mmụọ ị na-enye nri, o nwere ike iji eke anwa bịa. O nwere ike o were eke a pụkwute gị ọlịlị. O nwere o ji dị mkpa ka ijee n'afa ka ịchọpụta. O nwere nke ị ga-afụ, ọ bụrụ ka ọ bịa zie gị ozi gbasara ihe ka dị n'ọdịnihu, ijee n'afa ịchọpụta ya. O nwere nke ọ ga-abịa ịfụ, ị mara na ka ọ gwa gị a particular thing. O nwere ike onwe ihe ka chọrọ ime eme, o nwere ihe ọma chọrọ ịbata, ma ọ bụ na o nwere ihe ọjọọ chọrọ ime gị asụ onye na-eme ọdịnala, ma ọ na onwe na ka isiri wee jehie ụzọ asụ onye na-eme ọdịnala. O nwere ike iji eke were bịa. Mmụọ ndị ahụ ị na-akpọpụ anị, ị na-akpọpụ dịka onye ọdịnala ọbụla na-akpọpụ anị nwere ike iji eke were bịa gị. Ifu ya ntu a akụjana, asị na kedu ife na-eme, egbu na ya egbu, asị na kedu, ma ọ bụ jee melụwa ya ahụ. Ụfọdụ ndị bụ eke bata be ha, ebido wụba ya kerozin, wụba ya fuel, emelụ na ya ahụ. Ọ a messenger, o nwere ozi o ji wee bịa. Ihe dịrị gị asụ onye ọdịnala bụ ịgba mbọ jee n'afa ka ịchọpụta ozi dị ntu a, mmụọ dị ntu a ji were bịa. Ihe dịka aṅụ bii, ịpụta ụtụtụ na be gị ịfụ igwurube aṅụ. O nwere ike ịfụghị ya n'elu osisi, mana ịfụrụ aṅụ ekwuru na-abịa. Ihe ọ na-egosi bụ na ndị ichie nwere ihe ha na-agwa gị. Ndị ichie be nna gị, ndị ichie gị na fa nọ n'agbata, ndị ichie gị na fa na-alụkọ ọrụ, nwere ihe ha na-achọ ịgwa gị. Jee n'afa ka ịmara ihe ahụ. O gosi na ndị ichie chọrọ ka ị ga-efe ntị. O gosi na ndị ichie nwere ihe ha chọrọ igosi gị. Ma ịpụta be gị fụ aṅụ, ịfụrụ ya na nlọ, ịfụrụ ya n'ife, so many things. Dream nlọ, o ji wee bụ na ị na-ele uzu nlọ gị. Ọ bụ na ị da-achịkọta nlọ gị, ma na ezigbo ihe na-emebinarị gị in the spiritual realm. Ihe na-emebinarị gị n'ime mmụọ ma ọ bụ na ị na-ele uzu nlọ gị, ọ bụ na ị da-achịkọta nlọ gị. Nlọ bụ one afakwa enwere. Dream, mmụọ na-egosi ihe tụrụ nlọ. Ụmụ anụmanụ ndị a nwere ike ịfụ ya na nlọ, ibido na-ama jijiji, ibido na-eme ya faya, ibido na-askata ya, sị gịnị na-eme gị ihe a. O nwere mmụọ na-enidi your attention, o nwere mmụọ sikiri your attention, o were those animal wee bịa. Ọ dị mmụọ dị iche iche n'ọdịnala Igbo dịka obodo ndị si wee dị. O nwere ndị bụ enwe,
ihe dịka ndị Ọka, o nwere mmụọ ha bụ enwe ka o ji eje ozi. Ịbịafụ ihe na-ekwesịrị ịfụ na ndụ gị, ịfụ ihe ndị na-ekwesịrị ịfụ, nwere ihe kọnya ịmarụ ka o si mee, mana ebido na-afụ onwe gị, na-afụ ụdịrị ihe dị ntu a na nlọ gị, ịpụtakwazie na-afụ ya n'ife. Majority of people ị nwere ike na-aga n'okporo ụzọ, ịfụ agwọ ọ na-agafe, ịfụ agwọ a na-aga, mana o nwere ike ụzọ abụ ụzọ ndị mmadụ si aga, gị nwazi abịa ịgafe ịfụ agwọ na-aga. O nwere ihe ọ na-egosi gị, o nwere ihe mmụọ na-agbalụ gị ama. Ọ dịrị gị ka ijee n'afa ka ịchọpụta ya bụ ife, ịchọpụta ya, idozie ya. Ịma ndị nata confuse, ịma nnọkọtasị na ya ịghọtara ozi gị na mmụọ gị na fanọ adị n'udo. O nwegasịrị mmụọ dị iche iche ị ga na-afụ, o nwegasịrị anụmanụ dị iche iche ị ga na-afụ na nlọ. Ịchọpụta na-akpọrọ gị ọkpụkpọ oku, na-ekwe ebe esi kpọọ gị oku a na ebe esi kpọọ gị oku a. Ifolo ya ọ dịrị gị na mma, jee n'afa. Afọ nwere ọsịsa na ihe niile ndị a. Ọ bụrụ efe ya isi ka ihe ọ bụ. Mgbe o nwere ụdị anụmanụ ga-anọkọta pụta, ịma na enwere nnukwu mmadụ ga-anwụ n'ogbe ahụ. O nwere ụdị anụmanụ afụ nụrọ, ịnọkọta anụmanụ afụ na ofu ehihie anụmanụ ahụ ekpoo, bido na-erugharị n'obodo. Ihe ọ na-egosi bụ na-enwere nnukwu mmadụ ga-apụ n'obodo anwa. Ndị mbụ, ndị egede, ndị mmụọ anị, mmụọ dị iche iche anyị na-akpọpụ n'ala Igbo nwere ndị bụ nje ozifa. Enwere ife ndị ha ji agba izu, o nwere ife ndị ha ji agwa ndị mmadụ, ndị na-ekpere agọfa, ndị na-enye ha ihe, ndị na-ahakwa ha. O nwere mmụọ dị iche iche ha ji egosi onwe fa, dịka ọdịnala na omenala ndị si wee dị. Ị na-eme ọdịnala, ị na-eje n'afa, ka ọ ga-abụ ife dị ntu a agala ịghọrị gị, ife dị ntu a yalisi na ịmarọ ihe na-ịghọtara ya. Na-eje n'afa, afa nwere ọsịsa na ihe niile. Ọ ihe a ka m sị ka m lụtụrụ gị aka. Tata bụ ụbọchị ahịa Afọ. Tata bụ anyị chebe gị, anyị chebe m. Ọmaka m elu gị n'ụbọchị tata. Ihe ọma gazielu gị, ndị iji eko ya kọrarịra gị. Ogologo ndụ ka m na-agọrọ gị n'ụbọchị tata. Ọfọ arụ isi ike ka m na-agọrọ gị n'ụbọchị taa. Ọfọ mpụta ife ka m na-agọrọ gị n'ụbọchị taa. Ihe ọma gị dị n'elu ya daalụ gị n'ala, ọ dị n'ala ya pụolu gị ome. Kwudosie ike na-eme ọdịnala na ọdịnala bụ ụzọ ndụ. Ịmara ihe ị na-eme, obi agaghị ekorapụ gị. Ịmara ihe ị na-eme, ị ga-akwụkwụsi ike. Kwudosie ike na ọdịnala. One key bụ isi sekpụ ntị dịka onye na-eme ọdịnala. Kwulu n'eziokwu na mpụta ife. Gbaalụ ihe ọbụla bụ mpịtọ na ihe ọbụla bụ abomination, ihe ọbụla bụ arụ, gbara ya ọsọ. Ịgbara ya ọsọ, ị ga-afụ ka ụzọ gị ga-esi dị, ị ga-afụ ka ihe ọma ga-esi mere gị. Ya bịa gaziere gị tata. Gị bụ onye ọma gelụ m ntị, chetakwa na ọka bụ eze nwaanyị ọma mmiri Ochendo. Ebe ị kasị anụ ọnụ m bụ na Ọkịja, ihe na lokal gọọmenti dị na Anambra steeti. Ka lotekwa na ọ bụ naanị otu akara ekwentị ka m nwere na WhatsApp 08186113606. Anyị ga-afụkwa oge ọzọ. Ọmaka ma elu gị n'ụbọchị tata. Biko ọ bụrụ na ị nweta vidiyo ma ishia ya dịka ị na-eme ntu a, ihe ọma ma elu gị, ọpụpụ gị na mbata gị bụrụ gị ngọzi. Ya gazie, anyị ga-afụkwa n'oge ọzọ. Daalụ rinne, ya gazie.